Anyị nwekwara mmọnwụ a na-akpọ Atụmma. Atụmma a na-elechaka, mana ọ na-agụ egwu. Atụmma gụọlụ gị egwu ebe a, ee, ị hapụ ihe niile ị nwere, chili ya nnọọ, chinye ya. Atụmma wụ mmọnwụ ọzọ chọkwala ilecha ka Adamma. Onye ga-ewejezi m na Adamma. Adamma wụ mmọnwụ ahụ bụ na ọ na-elechaka ala nlecha nke ya, ọ na-egosi ụwa niile ebe ọ bụla ọ nọkwa n'ala na ọnyanwa bụ Adamma na enu ka o si machasịa mma. Ahụ na-abụ ahapụkwa n'ala Adamma, ọ ga-achụ gị. Ị bụrụ nwoke, Adamma achụọ gị. Ị bụrụ nwoke, ọ na-eso gị, na-eso gị, na-eso gị n'ike. Ebe ọ bụla ịfụrụ Adamma, mata na mmọnwụ mara mma ka ọ bụ, and ọ na-alike ife ọbụla ị na-eme. Anyị nwekwara polisi mmọnwụ. Polisi mmọnwụ na-esokarị Atụmma, maka na Atụmma dị ka Adamma, mana Adamma adị eso mmọnwụ polisi. Ịma maka ịyọ ọ dị ya nnọọ ka mmọnwụ polisi anọghị n'ịmago na naanị ya abụghị ụlọ. So mmọnwụ polisi na-esokarị Atụmma. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa. Sị gị na ọ bụ na o nwere mmọnwụ ọzọ ịma n'obodo anyị n'ala Igbo, tinye ya na comment section. Anọ m ebe ahụ ka m mụtakwuo ihe. Ndewo.